dịka onye ọrụ ugbo si enwe ndidi ma ọ rụsị ọrụ n'ugbo ya bụ ka anyị bụ mmadụ kwesịrị isi na-enwe ndidi n'ihe niile anyị na-eme, ọkachasị ebe anyị na-achụ ihe nke ụwa, maka Igbo sịrị na onye ndidi na-eri azụ okpo. Ka anyị na-apụ na-abata, ebumnobi anyị bụ ka mba anyị niile ghara ịla n'iyi, maka onwe onye chọrọ ka ahịa ya bụrụ nke ghọrọ aghọ. Ọ na-abụchifu ụbọchị ọbụla onye ọbụla ebido ịgba mbọ maka ihe bụ ụbọchị ga-ebute, maka ihe onye gụrụ nkịta ya ka ọ na-aza. Ọ dịkwa na mkpa ka anyị niile mara na ihe uwe enweghị usoro. Ụfọdụ gbara mbọ ọ ma gaziere ha n'obere oge, ụfọdụ gbakwara mbọ otetu aka tupu ọ gaziere ha. Ka ọ dị na anyị maara na ihe anyị ji agba mbọ na ihe ọbụla anyị na-eme bụ ka ihe ọma nke ụwa were gaziere anyị niile. Mana na mba anyị niile, ọ dị mkpa ka anyị mara na iwu abụghị na ọ bụ ozugbo anyị malitere ịchụ ka anyị na-achụta. Ọtụtụ ihe ụwa dị ka mbe, a na-ebido n'ala were rigoro ya elu. Ọ na-abụ onye bido ịgba mbọ, ọ naghị etinyere ya ndidi. Onye ọbụla chọrọ iri uru ọrụ ya ozugbo o bidoro gbawa mbọ. Ndị dị otu a bịazie ha chụba ihe ụwa n'ike ma chefuo na ịchụ ihe ụwa n'ike na ọnwụnwa bụ nwanne. Etu o si na dị, chetakwa na ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Nke ọbụla ị na-eme dị mma, tinyere ya ndidi, maka na gbanụ gwujie ji o mechie hulete ala were chọba ya. Onye ahụ nke ya gaziri tupu nke gị, ị maara mgbe o bidoro gbawa mbọ ma tinyewere ya ndidi. Ekwela ka ihe ọbụla mee gị chere na ịchụ n'ike kasị mma, maka ọchụ n'ike na ala n'ike. Buru n'obi mgbe niile na ọ bụghị ụbọchị a mụrụ nwata ka ọ na-azọ ije, ọ bụghịkwa na ụbọchị a kọrọ n'ubi ka a na-aghọrọ. Ma gị echefukwala, a na-ebu ụzọ agụ otu tupu agụ abụọ. Mana ọ dịkwa ezigbo mkpa ka anyị mara na ngala abụghị ndidi. Ka onye ndidi nwere olileanya na mba ọ gbagoro ma ọkwanụ nke ọ ka na-agba, onye ngala enweghị olileanya ọbụla na-abụghị agụụ, maka onweghị onye na-eri ebe ọrụghị. Ka ị na-eje na-abata, gbasie mbọ gị ike ma tinyere ya ndidi, maka ọ bụrụ na ọnwa egbuchughị ji ejiri wee chụọ àjà, emesịa ọ ga-epu ume. Tinyere ihe ụwa ndidi. Enyi m, ihe ehi hụrụ gbalaga ọsọ, ọkụkọ ekwesịghị ịtụ ya ọnụ. Ya mere, chetakwa ka ime ihe niile dị iche iche ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie nya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde, abalị 12 nke ọnwa Septemba, bụkwa ahịa eke n'ala Igbo. Anyị sị ka ọ baara gị bụ nwoke ma baara gị bụ nwaanyị. Onye ịnụrụ onye bụ Maazị Ndidi nna-asụ unu ka emesịa nụ, maka bahụ ka isonyere anyị n'izu ụka ọzọ. Anwụchule.